我哪是？Come out.我要卫生手。Aku sekali ke wifi. Come and snap. No, you work on a good picture. Give a man, give a woman that picture. What can I get? Come to this side. I don't. Let me see the man. Yeah, that was.
Hey!
Yeah.
Sami Roja. Hold on. Bora? Bro? Joe, Arumaman. Yeah. People man. Yeah. Maman. Yeah. Maman. Yeah. Because all guys working. And let what the Samuel. Mara, they want to get school. I hope what. So yeah, the guy. I don't know that. Obi. Na here be kwari na happen na ngawa. Owo ta na kam ma ya ta ga ade. Ya choka honyo. Ya wuru kwa na oru chechineke. Ya ga nke ọma. Anyị ndị ndu ke mo ndị ochochie, anyị na ha bịakwa n'azị. Ọnwa wu ya na-atụ egwu. Momos bikore gole. Aga ọbata na ndị owu. Anyị agwa ka ọ ma dakwa ya kwa ndị bọọdụ. Ọ ga-ruo ebe a ma eme echi ka ma elie. Enweghị ihe ọzọ. Ọnwụ wu ihe dị mmadụ mmadụ niile. Onye ọrụ ụtọ ya gasakwa. Anyị ndị anyị na-abụ uke ka na ndụ taa bebi echi ma nwanne echi ọrụ ụtọ ọnụ nke anyị ndị a na-atụrụ ya egwu arụ maman ọ bụ tu maman ọgwụrọgwụ ndị ọkpara onye ndị ndị akpara mma ya eji nabata ozu nna gị biko ihe awụnye ndị owu ndị ọgọ ya si ya were ọ na-ewe Não precisa de Mazi. Não mais. Tinha projeto. Ia, mas não sabe nada. Ia, mas cabe com mata baboni, né? Deu, não. Deu, não é isso. Tinha uma de Caribbean. We are waiting. We are seeing and that will wait. Let's come in my 10 o'clock. Church. What is your down?
Biko ka anyị kpee ekpere. Ọ bụ n'aha Jizọs. Amen. Ọ bụ n'aha Jizọs. Amen. Onye nwe anyị na Chineke. Aga m ugbu a anyị chịrị gị aka elu. Anyị weliri obi anyị elu n'inye gị ekele. Ịtụrụ gị mma mma. Isi gị Chineke imeela. Nke i mere ka mma Chineke. Ịmazuru. Ike niile dị gị n'aka. Oge awa anyị na-asị gị nara ekele na ọnọdụ adị aga. Ọ bụ n'eziokwu na ọnọdụ adị aga nke ị ka na-eme gị dị ukwuu karịa. Lee ọtụtụ mmadụ niile aza n'ụlọ dị iche iche. Gị mere ka woga ije a n'udo rute na ndị ụkpabi ugbu a. Meekwe ka nwanne anyị nwoke lara ala rutekwa na ezi nna ya. Ekpere anyị bụ Chineke durukwa eruo n'ebe a na-aga ịda ugbu a.
ekpere anyị bụ Chineke ihe niile a na-eme n'isi ya n'ije a ya ga-asịrịrị were agaghị enwe nsogbu ị mere nwa oru gị abụghị onye na-enye nsogbu ọ bụ onye udo ọ bụ onye ihe niile na-aga nke ọma n'aka ya a ga-agba ka ọ ma aga ruo n'idowe n'ala anyị na-asị Chineke chọọchị a na-ekwu ihe niile a na-eme ma nke a na-eme n'abalị a ya ga-asịrị were aka ike nga gị dị nsọ tụkwasị n'ihe a ga-eme anyị na-asị ka ọbara Jizọs kpuchie ije ọhịa ije anyị na ya na-abụ Chineke anyị maara na o meela nke dị n'ife ụka kasị ezinụlọ obi kasị ụmụ nwoke kasị ụmụ nwanyị kasị ụmụnne anyị sị na ije ya ga-abụ ije ọma n'aka gị n'aha Jizọs Kraịst nara ekele Chineke imeela onye ezi omume nke fọrọ dịrị gị mere anya dịka anyị si were rịọ gị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Praise the Lord. Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ để không bỏ lỡ những video hấp dẫn.
Mazi Samuel Ochene ọgụ nwa bụ onye bumatara n'ụlọ ebe iwe onye eziokwu bụrụ onye ndị kara ụmụrụbere ebe a bụ ụlọ gị and ugwu ikpeazụ ka a na-akwanyere gị ebe bumatara gị taa n'ihi ọ bụ anyị na gị toro n'ebe a ebe nwanne anyị mkpọrọ onye ihe niile gbasara eziokwu doro anya ihe mwute na ịnọkwa n'etiti anyị kama ọfọ anyị na-agọrọ gị bụ ihe ọbụla gbasara gị bụ ụmụ gị na ihe metụrụ aka n'ụwa Chineke ga-agọzi ya ụmụ gị niile ihe ọ gara tụta afụfụ ime na nyere gị ezigbote olili ebe ọbụla wepụtara Chineke mee ka ọ laghachi na mmaji kwuru mmaji olili gị ga-aga na nzu onwe ihe mkpọbi ọkpa ụmụ gị ga-abụ ụba kara gị tụrụ anya ụzọ ụlọ gị agaghị echi echi ebe ọ bụla ị na-aga Chineke ga-anamata mkpụrụ obi gị n'aha Jizọs chee amanna agwụ mma mmanụ eziokwu mma mmanụ arụ mma mmanụ ụmụ anyị orihe o nwere ịmụ ihe ọ chọrọ ikwu ya Hello, hello, Mazi, besok lo. Tapi nak tagi dulu. Terima kasih, cerita kasih.
This one.
I know everything. That over here, our brother, onye Chineke bụrụ ya n'anya onye onwe ga-egasị na Chineke ahụhụ abroad n'anya because ya nwa Chineke n'anya biko anyị na-ekele Chineke n'ụbọchị nke taa anyị na-ekelekwa Chineke sisa biko na unu ga-eti anyị na-ekele Chineke na ndụ obi everybody is testifying to it and that is why this crowd is here okay because o dịrị ndụ dị mma and I am the manager because he said assignment completed. Only of love didn't do to that extent. Should be ready and willing to go. Should be ready and willing to go, and not grow so old and so sickly that up and down. So our brother lived a very good life. And so what we are going to be doing is celebration of life, good life that he lived. And we are going to be celebrating the blessings. God bless him. God bless him with children. God bless him with a family. God bless him with friends. And God bless him with a church that he lived. We'll start celebration, rejoicing, because our brother lived a good life. Onye na-ebe akwa ebela ka onye enweghị ntụkwasị obi na Chineke. Ọ dịkwa onye na-ebe akwa chere na onye na-ebe akwa mara na our brother nọ na a better place now. No, ọ nọ in a very better place now. Ndewo. because now we clear. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. And our daddy to receive him. This is the church. And even though we are grieving, we are still celebrating his life. It's a life well lived with legacy. We lift your name.
Everlasting Father, for the life and times of your Son, Mazi Samuel Eni. Thank you, Father, because you are the Lord that formed him in his mother's womb. You were with him. You never left him alone. There were times he went through the valley of shadow of death, and he called upon you and you delivered. There were times he was afflicted, he called upon you and you delivered. There were times dangers came on the way, perils came on the way. There were times hunger came, there were times war came, and he called upon you and you delivered. But Lord, at this time, it has pleased you to call him to your nearer presence. Who are we mortal to question you? Father, we say in all these things, may your name alone be glorified. Amen. For his life, for his children, for the wife, for the legacies he has left, we say, may your name alone be glorified. Amen. In the name of Jesus. Amen. Father, since it has pleased you, O God, to call him back to your nearer presence, today we pray, may his soul rest in your bosom peacefully until the resurrection morning. Amen. In the name of Jesus. Amen. And Lord, you made a promise to us that you will send the Comforter, the Holy Spirit, who will comfort us. We pray, O God, from the wife, the children, the grandchildren, the church, the friends, well-wishers. May you comfort us in weather. Amen. Peaceful atmosphere. Amen. In the name of Jesus. Amen. Everything, O God, that shall be done this night and tomorrow to honor your Son. Lord, we pray, may your name alone be glorified. Amen. In the name of Jesus. Amen. Lord, the wife more especially, we pray, may you comfort her. Amen. Wipe away her tears. Amen. Be a husband to her. Amen. In the name of Jesus. Amen. The children of God, may you be a father to them. Amen. The sisters, may you be a brother to them. Amen. To the church, may you be a friend to us. Amen. In the name of Jesus. Amen. In all these things, O Lord, may your name alone be glorified. What that shall be done in this funeral service, we hand over to you. Amen. Every instrument you will use, we pray you take over. Amen. Take absolute control. Amen. Everything shall be done to the glory of your name. Amen. And at the end, we will return all glory to your name. Amen. Have your way, Heavenly Father. We cover this family with the blood of Jesus. We cover every one of us with the blood of Jesus. And we decree no weapon formed against us shall prosper. Amen. Anyone that will rise as an agent of darkness, we bind them. Amen. In the name of Jesus. Amen. We decree their plans will never come to pass. Amen. In the name of Jesus. Amen. As the mountains surround Jerusalem, Lord, let your glory surround this house. Amen. Build a hedge of fire round about this house. Amen. In the name of Jesus. Amen. The demise of your Son have created a gap in this family. Holy Spirit, may you occupy this gap. Amen. May you be a father unto them. Amen. Be a friend unto them. Amen. Be their advisor. Amen. Be their counselor. Amen. In the name of Jesus. Amen. Thank you. Then I'll be here. Just a minute. Are you okay? Okay, just tell us what has happened and how far we have gone, even up to now. What happened is a good person has come.
A righteous man has left us. Family, for example. Okay, and back to a good lesson. One leg is strong. The strong so I just thank God. Yes. Where is it? No, I get So, I don't know where they are going to stay now. But one or two can they have them married? Yeah. So We still have to take some pictures. We know. we know what they're doing, but they don't need to sign. I want to, you have your culture. You know what you want to put on Facebook or whatever. But I know I'm fighting for here. You understand? What we need is they will live now, you know. They want to do man. After a time, yes. Take picture of what How are you? I'm cutting on. well done, All right, we're back, and we just brought Papa from the mortuary up onto the places we had stopovers, and then we are right here in his residence. And we want to appreciate everyone that has followed us online. We say thank you so very much. Later on this night, we will also come online to cover the wake. We want you to join us also. Thank you and God bless you. We're out.